ọ dụtụla ebe a na-ere ihe e wetara n'onyinye. Nke ọzọ abụrụ na ya bụ enyi ya sokwa taa anụ ọ na-agba ya ụgwọ ya. Ka mbe hụrụ na ọchị adịghị atụrụ n'ihu, ọ tụgharịa sị ya, ị chetara na ọ bụ maka nzukọ dị n'ezinụlọ m mere m ji rịọ gị ka ị nyere m aka resi m anụ? Ọ bụrụ na ọ bụghị na enwere m mkpa, o nweghị ihe m ga-eji anụ ahụ mee. Ọzọkwa, ya chetakwa na ha abụọ bụ enyi. Kedụzi isi enyi ha bụ ọ bụrụ na ọ gaghị enyenwuru ya aka n'oge ọ nọ na mkpa? Na ọ bụrụkwa ụdị enyi ahụ ka ọ bụ, ị mara na onye ọbụla ga-ejewere onwe ya. Ike wee kwụrụ ọtọ gwuo atụrụ, maka na o jighị enyi ya na mbe egwuri egwu. Ọ naghị achọ ihe ọbụla ga-esere ha abụọ okwu. O wee gwa mbe na nsogbu adịghị, na o nweghịzi ụgwọ o ji ya, wee bilie laba. O teghị aka, oge eji akọ ji wee ruo, atụrụ bịakwutere mbe ka o nyetụ ya ji ka ọ kọọ n'ubi ya. Enyi m, biko nyetụ m ji m ga-akọ n'ubi m. Mbe kwetara, mana tupu ọ kweta, ọ gwara atụrụ na ha ga-eke ji ahụ ụzọ abụọ ma egwupụta ya, onye ọbụla ekporo otu ụzọ. Atụrụ nabatara ihe mbe kwuru, wee nara ya ji ahụ gaa ka ọ chaa n'ubi ya, maka na ọ bụ onye ji igu ka ewu na-eso. Ka oge eji egwupụta ji ruru, ha abụọ kpebiri ụbọchị ha ga-eji gwupụta ji ahụ. Ka ụbọchị akara aka rutere, ha zukọrọ n'ubi wee banye ọrụ. Mgbe ọrụ igwupụta ji gwụrụ, ngwa ngwa mbe sịrị na ọ bụ ya ga-eke ji ahụ. Atụrụ emeghị mgbagha, mbe wee malite kewe. Ka o kechara, ma nwatakịrị ma okenye ga-ahụ na o keghị ji ahụ nke ọma, maka na otu ụzọ ka ji gbara agba dị, ebe nke ọzọ ka ndị dị ntakịrị nọkwa. Atụrụ were aṅụrị gaa kporo ndị gbara agba, ma mbe bara ya mba sị ya, ọ bụ na ị maghị na ọ bụ m ga-ekporo ndị gbara agba? I chezọrọ echezọ na ọ bụ ji m metara ji niile? Atụrụ ekwughị ekwu ọbụla nke o ji agbagha mbe n'okwu o kwuru. Mbe wee maburu oke nke bụ sọsọ agadaga ji wee bulaa n'ụlọ ya. Atụrụ gakwara n'ihu tụtụrụ ndị nke ya lawa. Mgbe otu ọnwa gasịrị, atụrụ biriri gawa ịkpata nkụ. Ka ọ na-agafe otu ụlọ, ọ hụrụ ọmarịcha nwata nwa agbọghọ. Mma nwaanyị ahụ metụrụ atụrụ n'obi. O wee kpebie na ọ ga-agwa enyi ya bụ mbe ọ tụọ aro mara ka ọ ga-esi gaa hụ nna nwata nwaanyị ahụ. O wee gawa kpatacha nkụ ya, lọghachi n'ụlọ ya ka ọ mmadụ. Ndị mere n'ihu ụgbọ mpite n'azụ. Ndị ajụghị n'ihu mana obi ha jọrọ njọ. A ga-akụ mkpụrụ dị njọ n'ime obi gị. Tupu ị mara ndụ gị amalite ịda mba.
okereke, dududu ya ya, okereke okereke, dududu ya ya, okorafo okorafo, dududu ya ya, okorafo okorafo, dududu ya ya, kwe na ọ ga na-aga, ọ ga na-aga njem, ọ ga na-aga, ọ ga na-aga njem, kwe na ọ ga na-aga, ọ ga na-aga njem, ọ ga na-aga, ọ ga na-aga njem. Onye na-akụ ede, ede mara mma ọkụkọ. Onye na-akụ ede, ede mara mma ọkụkọ. Chinaza na-akụ ede, ede mara mma ọkụkọ. Ebere na-akụ ede, ede mara mma ọkụkọ. Obiọma na-akụ ede, ede mara mma ọkụkọ. Chinedu na-akụ ede, ede mara mma ọkụkọ. Emeka na-akụ ede, ede mara mma ọkụkọ. Obinna na-akụ ede, ede mara mma ọkụkọ. Onye na-akụ ede, ede mara mma ọkụkọ. Onye na-akụ ede, ede mara mma ọkụkọ. Ụmụaka, nne. unu ezukọọla nke taa? Nne, anyị abịala ige akụkọ nke taa. Ọ dị mma, aga m akọrọ unu akụkọ maka mbe na atụrụ. Kọrọ anyị ka obi dị anyị ụtọ. Ngwa, geenụ ntị nke ọma. Akụkọ a bụ maka mbe na atụrụ. N'otu mgbe, n'obodo ụmụ anụmanụ, mbe na atụrụ bụ ezigbo enyi. Ha na-ejikọ aka ọnụ egbo mkpa ha dum. Mana ọ bụ atụrụ bụ onye nwere ezigbo obi na echiche banyere enyi ha abụọ. Mbe na-aghọgbukarị atụrụ oge niile, ma nke ahụ emeghị ka ịhụnanya atụrụ nwere ebe ọ nọ belata. N'oge ahụ, enyi bụ eze. Kwa arọ ọbụla ka o ji eme emume ọfala ya. Ka nke arọ ahụ ruru, ụmụ anụmanụ dum zukọrọ n'ogige ya wee na-eri na-aṅụkwa. Onye ọbụla nọ na-enwe obi aṅụrị. O ruru ka chi jiri, enyi butere otu nnukwu anụ wee gburie ya, wee zie enyi ya bụ onye nche ya ka o kere ụmụ anụmanụ ahụ niile anụ ahụ nke ọma. Ụmụ anụmanụ niile nwere obi aṅụrị laghachi n'ụlọ ha. Mbe rịọrọ atụrụ ka ọ zụrụ anụ ya. Enyi m, biko ka m zụrụ anụ gị, n'ihi na ọ bụ n'ụlọ nka a ga-anọ mee nzukọ ụmụnna. Mbe gwara atụrụ na dịka ọ bụ ezigbo enyi ya, na ọ ga-ebere ya ego anụ ahụ ka ọ dị ọnụ ala karịa ihe ọ ga-enweta ya n'ahịa. Ọzọkwa, na ego ọ ga-eji kwụọ ya ụgwọ adịghị ya n'aka. Mana n'agbanyeghị nke ahụ, ọ ga-agbalị ike ya ịhụ na ọ nyere ya ego ahụ n'oge adịghị anya. Atụrụ kwetara ebe ọ were ya dịka nwanne. Ọ dị mma, aga m eresi gị anụ m. Ọ jụghịkwa mbe ụbọchị ọ ga-akwụ ya ụgwọ ahụ kpamkpam. Nke a gosiri na atụrụ bụ onye nzuzu n'ezie. Mbe wee maburu anụ ahụ lawa n'ụlọ ya. Ka otu izu gasịrị, atụrụ gakwuru mbe n'ụlọ ya maka ego ya, n'ihi na ọ chọrọ iji ya zụta mba ji n'ahịa. Ozugbo ọ nọdụrụ ala, mbe ewerula uche mara na ọ bụ ụgwọ ya ka ọ bịara ịgba ya. Ọ kawa ahụ wetara ya ọjị, anụ amịrị amị nakwa mmanụ n'efere ọzọ ka o wee na-esuru ya. Atụrụ wee were anụ ahụ tachapụ ngwa ngwa, wee kọọrọ mbe na ọ bụkwa na ego ya butere ya n'ụlọ ya. Mbe dapụrụ n'ọchị mgbe ọ nụrụ ihe atụrụ gwara ya. Ọ gwara ya, ọ lụtụla ebe a na-ere ihe e wetara n'onyinye. Nke ọzọ abụrụ na ya bụ enyi ya sokwa taa anụ ọ na-agba ya ụgwọ ya. Ka mbe hụrụ na ọchị adịghị atụrụ n'ihu, ọ tụgharịa sị ya, ị chetara na ọ bụ maka nzukọ dị n'ezinụlọ m mere m ji rịọ gị ka ị nyere m aka resi m anụ? Ọ bụrụ na ọ bụghị na enwere m mkpa,
o nweghị ihe m ga-eji anụ ahụ mee. Ọzọkwa, ya chetakwa na ha abụọ bụ enyi. Kedụzi isi enyi ha bụ? Ọ bụrụ na ọ gaghị enyenwuru ya aka n'oge ọ nọ na mkpa, na ọ bụrụkwa ụdị enyi ahụ ka ọ bụ, ị mara na onye ọbụla ga-ejewere onwe ya ike wee kwụrụ ọtọ gwuo atụrụ, maka na o jighị enyi ya na mbe egwuri egwu. Ọ naghị achọ ihe ọbụla ga-esere ha abụọ okwu. O wee gwa mbe na nsogbu adịghị, na o nweghịzi ụgwọ o ji ya wee bilie laba. O teghị aka, oge eji akọ ji wee ruo, atụrụ bịakwutere mbe ka o nyetụ ya ji ka ọ kọọ n'ubi ya. Enyi m, biko nyetụ m ji m ga-akọ n'ubi m. Mbe kwetara, mana tupu ọ kweta, ọ gwara atụrụ na ha ga-eke ji ahụ ụzọ abụọ ma egwupụta ya, onye ọbụla ekporo otu ụzọ. Atụrụ nabatara ihe mbe kwuru wee nara ya ji ahụ gaa ka ọ chaa n'ubi ya, maka na ọ bụ onye ji igu ka ewu na-eso. Ka oge eji egwupụta ji ruru, ha abụọ kpebiri ụbọchị ha ga-eji gwupụta ji ahụ. Ka ụbọchị akara aka rutere, ha zukọrọ n'ubi wee banye ọrụ. Mgbe ọrụ igwupụta ji gwụrụ, ngwa ngwa mbe sịrị na ọ bụ ya ga-eke ji ahụ. Atụrụ emeghị mgbagha, mbe wee malite kewe. Ka o kechara, ma nwatakịrị ma okenye ga-ahụ na o keghị ji ahụ nke ọma, maka na otu ụzọ ka ji gbara agba dị, ebe nke ọzọ ka ndị dị ntakịrị nọkwa. Atụrụ were aṅụrị gaa kporo ndị gbara agba, ma mbe bara ya mba sị ya, ọ bụ na ị maghị na ọ bụ mụ ga-ekporo ndị gbara agba? I chezọrọ echezọ na ọ bụ ji m metara ji niile. Atụrụ ekwughị ekwu ọbụla nke o ji agbagha mbe n'okwu o kwuru. Mbe wee maburu oke nke bụ sọsọ agadaga ji wee bulaa n'ụlọ ya. Atụrụ gakwara n'ihu tụtụrụ ndị nke ya lawa. Mgbe otu ọnwa gasịrị, atụrụ biriri gawa ịkpata nkụ. Ka ọ na-agafe otu ụlọ, ọ hụrụ ọmarịcha nwata nwa agbọghọ. Mma nwaanyị ahụ metụrụ atụrụ n'obi. O wee kpebie na ọ ga-agwa enyi ya bụ mbe ọ tụọ aro mara ka ọ ga-esi gaa hụ nna nwata nwaanyị ahụ. O wee gawa kpatachaa nkụ ya, lọghachi n'ụlọ ya. Ka ọ dọtụrụ nkụ, o mee ngwa ngwa gawa n'ụlọ mbe wee kwudo ngwere n'ụzọ. Ngwere jụrụ ya ihe na-eme ya obi ụtọ. O wee kọọrọ ya, ọ bụ otu nwa agbọghọ m hụrụ butere m ebe m na-agbaga bụ be mbe maka ịtụ aro gbasara ịlụ nwa ahụ. Ngwere gwara ya na kemgbe ka o ji anụ akụkọ ka mbe si aghọrị ya, na ọ bụ na ọ maghị na agbụsị gboo otele ọ mụrụ akọ. Ọ gwakwara atụrụ na ije nwaanyị abụghị ije nwoke na-akọrọ onye ọbụla, n'ihi na ọ maghị onye ga-etinyere ya aja na garị. Ma ọ bụghị atụrụ ka ngwere na-agwa ihe ndị ahụ. Ọ hapụrụ ya gawa n'ụlọ mbe ruo tiwara mbe akụ oyibo nsugbe. Mbe gwara ya na ha ga-eje kelee nna nwata ahụ, metakwa ya enyi, ka ọ ga-abụ o ruo ụbọchị ha ga-abịa ịlụ nwa ha, ka o mere ha ebere n'ihe gbasara ego isi nwa ya. Atụrụ kwetara ozugbo. Ha wee bilie njem. Ka ha ruru, nna nwata ahụ nabatara ha nke ọma. Mbe wee bido akụkọ. Ọkọrọ gbago ọkọrọ gbadaa. Ka oge ha ga-ejila ruru, ọ gwara nwoke ahụ, enyi m nwoke a chọrọ ọmarịcha nwaanyị nwere ezigbo agwa ọ ga-alụ. na ọ bụrụ na ọ maara nwata nwaanyị dị etu a, na ọ ga-amasị ha ma o nyere ha aka igosi ha onye dị otu a. Nwoke ahụ mere ngwa kpọpụta nwa ya nwaanyị. Ka mbe hụrụ ya, o jisiri onwe ya ike ka ọ ghara igosi na mma nwata ahụ bara ya n'anya. Mbe kelere nwoke ahụ, ha wee bilie njem lawa obodo ha. Ọ gwara atụrụ ka ha laruru ka onye tụọ oghere tupu ha lọghachi, maka ọ naghị adị mma nwoke igosi nwaanyị na ọ dị ya ọsọ ọsọ.
Atụrụ kwetara, kelee mbe wee laa. Ozugbo mbe gara kpọrọ ndị okenye atọ na ụmụnna ya. Ha gaa mee ego n'isi nwaanyị ahụ. Wee kpọrọ nwata nwa agbọghọ ahụ kponye mbe. O ruo mgbe otu izuụka gasịrị, atụrụ bịara n'ụlọ mbe ịma ụbọchị ha ga-eji jee n'ụlọ nwoke ahụ maka ịlụ nwa ya nwaanyị. Ozugbo ọ kụrụ aka n'ụzọ, onye bụ ụzọ kpọọ ya ihu bụ nwa agbọghọ ahụ. Ike wee kwụrụ ọtọ gwa atụrụ. Ka mbe pụtara, atụrụ jụrụ ya, kedụzi etu i si meso m omume ahụ? ị chere na ọ bụ naanị gị ka ihe dị mma na-adị mma? Ọ bụzie ịlụbazie nwaanyị mara mma, alụba m nke dị iru ka enwe? Ka atụrụ nụrụ ihe mbe kwuru, ọ tụgharịrị wee bere akwa lawa. Ọ bụ mgbe ahụ ka o doro ya anya na mbe abụghị ezigbo enyi n'ezie. O chetara ndụmọdụ ngwere nyere ya maka mbe na oke aghụghọ ọ na-aghọ. O wee kasie onwe ya obi lawa ma kwuo onwe ya nkwa na ọ gaghịzi adazi iberibe ọzọ mgbe ya na anụmanụ ọbụla na-emekọ ihe. Maka ndị Igbo na-ekwu na ọ bụ n'ikpere ka a na-eku ajọ nwa, ka ọ ga-abụ ọ chọọ ịta arụ ahapụ ya ka ọ daa n'ala. N'ebe a ka akụkọ anyị gwụrụ, mana tupu anyị alaa, gwanụ m ihe unu mụtara n'akụkọ mbe na atụrụ a. Akụkọ a mere ka anyị mata na iberibe jọrọ njọ. Anyị mụtara na onye mara ihe ekwesịghị ikwe ka adị enyi na-abịakwute ya. Anyị mụtakwara na ọ bụghị ihe niile gbasara anyị ka anyị kwesịrị ịkọrọ mmadụ. Daalụnụ, unu kwuru nke ọma. Nke a gosiri na uche unu dị na ihe anyị mere. Daalụ nne. Ngwanụ ka anyị pịachie nke taa. Oge ọzọ anyị ga-ahụ ka ọ dị. Obi ha jọrọ njọ, a ga-akụ mkpụrụ dị njọ n'ime obi gị. Tupu ị mara ndụ gị amalite ịda mba.
ezukọọla nke taa? Nne, anyị agaghị ige akụkọ nke taa. Ọ dị mma, aga m akọrọ unu akụkọ maka ihe mere mbe ji nwee isi nkwọcha. Nne, kọwara anyị ka obi dị anyị ụtọ. Otu mgbe, n'obodo ụmụ anụmanụ, n'oge ahụ, mbe nwere ntutu ogologo ma makwa mma nke ukwuu. O ruo otu ụbọchị, anyị nwunye mbe gawara na be nne na nna ya. Agụụ wee chọọ igbu mbe. Nga na-ekweghị ya ebili ga sie ihe ọ ga-eri. Mbe wee nọrọ ọnọdụ imere ebere. Ọnọkata wee nụ isi ji awai nke ụmụ nkịta bụ agbata obi ya na-esi. O bilie jee n'ụlọ ha. Mgbe o ruru, o jiri nwayọọ nwayọọ gaa n'azụ ụlọ ha. Hụkwa n'ezie na ọ bụ ha na-esi nri ahụ. O kpebiri ka ọ rafuo ha ma burukwa nri ha wee gbalaga. Mbe gara ebe ahụ ha na-esi nri wee kpọkuo ụmụ nkịta ahụ. Eze si ka mkpọ unu. Eze ụmụ anụmanụ n'oge ahụ bụ ọdụm, nke bụ anụ ụmụ anụmanụ na-atụ oke egwu. Mgbe ụmụ nkịta nụrụ nke a, ha kelee mbe ọsọ ọsọ, rapụkwa nri ha, gbara gawa n'ụlọ eze. Mbe gara n'ebe ite nri ha dị wee maburu nri ha ka o rie. O wee chọpụta na nri ahụ dị nnukwu ọkụ. O jiri nwayọọ na-afụ nri ahụ ọnụ wee na-eri ya. Mgbe mbe nọ na-eri nri ahụ, ọ maghị na chi ọjọọ ezutela ya. N'ihi na ụmụ nkịta agateghị aka wee zute ịnyịnya nke bụ odibo eze. Ịnyịnya gwakwara ha, o nweghị eze na-akpọ unu. maka na a maara mbe dịka onye aghụghọ. Ha niile were ọsọ gbaghachi n'ụlọ ha. Ịnyịnya sokwa ha, dịka anụ ọrụ ya bụ ịmata ajọ ihe niile na-eme n'obodo. N'oge adịghị anya, mbe nụrụ mkpọtụ ụkwụ ha n'ihu ụlọ. Kama ọ ga-ahapụzi ji nke fọrọ, o mee ngwa ngwa wee ji ahụ na-apụ ọkụ wunye n'okpu ya. Kpuru ya n'isi. Mgbe ụmụ nkịta bịara ebe ọ nọ, mbe biriri ka ọ laa, ha wee rịọ ya ka ọ nọrọ.
gaa soro anyị rie nri. mana ụmụ nkịta amaghị na mbe na ihe na-eme, maka na ji ahụ dị n'ime okpu ya na-emerụ ya ahụ n'isi. Mbe chọpụtara na o nweghịzi ike iti nwa ahụ ụfụ ahụ, o wee kpughepụ okpu ya. Ụmụ nkịta tiri mkpu mgbe ha hụrụ na ọ bụ nri ha ka mbe zoro n'isi. Ihe kasị wee ju ụmụ nkịta na ịnyịnya anya bụ na ji ọkụ ahụ machapụrụ mbe ntutu niile dị ya n'isi. N'ihi nke a, e wee rịọ ịnyịnya ka ọ ghara ịgwa eze ajọ ihe mbe mere, n'ihi na ọ taala ahụhụ ajọ omume ya. Ọ bụ otu a ka mbe ji bụrụ onye isi nkwọcha. N'ebe a ka akụkọ anyị gwụrụ, ma tupu anyị alaa, gwanụ m ihe ndị unu mụtara n'akụkọ a. Akụkọ a mere ka anyị mata na ngana adịghị mma. Anyị mụtara na iwere ihe na-abụghị nke gị adịghị mma. Anyị mụtakwara na anyaukwu adịghị mma. Daalụnụ, unu kwuru nke ọma. Nke a gosiri na uche unu dị n'ihe anyị mere. Ngwanụ ka anyị pịachie nke taa. Oge ọzọ anyị ga-ahụ ka ọ dị. Bangolo, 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 udume, ogene, udume, ogene, onye ọmara suru ya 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 suru ya, onye ọmara suru ya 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 suru ya. Bangolo, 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 udume, ogene, udume, ogene, onye ọmara suru ya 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 suru ya, onye ọmara suru ya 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 suru ya. Like, share, subscribe. Ọmalugo na mburu ụzọ hụrụ ya wee jụda. Ọmalugo na-ejụda ga-agbanyesịrị m ọkụ. Ọmalugo wee buru ụzọ hụrụ ya wee jụda. Ọmalugo ejụda agbanyụsịalụ m ọkụ. Ọmalugo si wee gbee kụta ọkụ wee gbaju. Ọmalugo si wu kụta ọkụ goju. Ọmalugo wee bule eku jewe n'ịgụta ọkụ. Ọmalugo pụta n'ụzọ zụ nwa yaga yaga. Ọmalugo ọsị m kilija nsị ya kilija nke ya. Ọmalugo ọsị m tụ ukwe m sị ya tụ ukwe m nke ya. Ọmalugo Ndewo nna anyị. Ndewo ụmụaka m, unu apụtala nke taa? Ee. Ọ dị mma. Nnọọ na nkụzi Maazị Obi. Nna anyị chọrọ ịnụ nkụzi gị. Tata anyị ga-amụ maka ilu Igbo nke bụ agwa ntị ma ọ nụghị, egbupụ isi, ntị esoro ya. Chetanụ na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ọ bụ okwu amamihe na-adị omimi nke a na-eche ma echiche ime tupu aghọta ya. Asị m na ilu bụ gịnị? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ugbu a ka m jiri ilu abụ agwa ntị ma ọ nụghị, egbupụ isi, ntị esoro ya wee kọrọ unu akụkọ. Gekwanụ ntị. Tupu anyị amalite akụkọ anyị, kedu onye ma nkọwa ilu a? Adụọ mmadụ ọdụ ma ọ nụghị, ọ ga-ata ahụhụ n'ikpeazụ. Ị zatara ya nke ọma. Ọ dị mma. E nwere akụkọ m ga-akọrọ unu. Kọọrọ anyị ka obi dị anyị mma. Akụkọ a bụ maka otu nwa agbọghọ a na-akpọ Ọmalugo.
Kedu aha ya? Ọmalugo. Ọmalugo bụ nwa agbọghọ ji mma wee saa ahụ. Ọ makatara mma, achọwa ebe mma fọrọ. Ọ bụghị naanị na Ọmalugo mara mma, ọ bụkwa nwata si n'ezinụlọ nwe ego wee pụta. Nna Ọmalugo bụ onye kacha nwee ego n'obodo ha bụ Ishieke. Ezinụlọ ha na-ebi ndụ ndị rijuru afọ. N'ihi akụnụba nna Ọmalugo nwere, Ọmalugo malitere bụrụ onye okwu ya anaghị ekwu okwukwu n'obodo. O nweghị onye ọ na-asọpụrụ n'obodo ha, ma onye ukwu ma onye nta, ma igwe ma lọlọ. O nweghị onye na-abịa ya nso, n'ihi na ịbịa ya nso ọ ga-eji mkparị chụpụ gị. Ọmalugo bụ onye umengwụ, nke mere nna ya ji kpọtara ya ndị odibo abụọ ga na-arụrụ ya ọrụ. Aha ha bụ Nwaegbe na Nwaugo. Asị m na afa ha bụ gịnị? Nwaegbe na Nwaugo. Otu ụbọchị, nne na nna Ọmalugo kwadoro ime njem. Ha wetara ji na ejula kpọọ Ọmalugo si ya, Ọmalugo, anyị na-eme njem, lee anya, nke a bụ ji, nke a bụ ejula. Ị ga-eji ya mee ihe oriri ruo mgbe anyị lọtara. Oge ọbụla ị chọrọ iri ha, buru ụzọ hụọ ji tupu ịhụ ejula. N'ihi na ọ bụrụ na ị buru ụzọ hụ ejula, mmiri ejula ga-agbanyụsịrị gị ọkụ. Ọmalugo ekwe n'isi iji gosi na ọ nụrụ ihe nne na nna ya gwara ya. Ụmụaka, unu ọ chọrọ ịma ihe mere n'abalị ụbọchị ahụ? Nna anyị kọrọ anyị. Ka chi jiri ụbọchị ahụ, Ọmalugo bara n'ime usekwu weta ji na ejula ahụ nne na nna ya nyere ya, na-ekiri ha n'ihi na ọ chetazi ntụziaka e nyere ya gbasara nke ọ ga-ebu ụzọ. Ọ chekatara mana ọ chetaghị. O wee kpọọ otu odibo ya sị, Nwaugo, biko bịa nyere m aka hụọ ji na ejula. Mba o, nne na nna gị gwara anyị enyela gị aka. Ọmalugo kpọrọ Nwaegbe sị, Nwaegbe, biko bịa nyere m aka hụọ ji na ejula. Nwaegbe zara ya sị, Mba o, nne na nna gị dọrọ anyị aka na ntị si anyị enyela gị aka. oge ahụ Ọmalugo amaghịzi ihe ọ ga-eme. O weta ejula buru ụzọ hụọ ya n'ọkụ, ọkụ ya wee nyụọ. Ọmalugo dara n'ala tiwa mkpu akwa. Ọ kpọrọ Nwaegbe na Nwaugo ka ha gaa nyere ya aka gụta ọkụ, mana ha abụọ ekweghị, n'ihi na abalị ahụ bụ abalị nnukwu mmụọ ji apụta, nke ụmụ nwanyị anaghị ahụ anya. Aha mmụọ ahụ bụ nwa yaga yaga. Ụmụaka, asị m na aha mmụọ ahụ bụ gịnị? Nwa yaga yaga. Ike gwụrụ Ọmalugo. O wee were eju pụọ n'ilo iche ebe ọ ga-agụta ọkụ. Dịka ọ na-aga, o wee zute mmụọ nwa yaga yaga. Nwa yaga yaga sụọ ya asụsụ mmụọ. Ọmalugo na-amaghị ihe ekwe na-akụ na-azaghachi ya. N'oke iwe, mmụọ ahụ wee were mmụọ Ọmalugo wee nye Ọmalugo njọ nke ya. Mgbe Ọmalugo hụrụ na mma ya alaala, ọ daa n'ala bewa akwa. O bilitere jiri ọsọ laa be ha wee zute Nwaegbe na Nwaugo, ndị tipụrụ ọsọ mgbe ahụ na Ọmalugo bụzi ihu nwa yaga yaga. Ọmalugo n'obi mgbawa chitara ute wee dinaa n'ihu ụlọ ha na-eche mgbe nne na nna ya ga-alọta. Mgbe nne na nna ya batara wee hụ onye na-atụ egwu dina n'ihu be ha, ha wee jiri olu ike tie, onye bụ ihe a? Onye ka ị bụ? Kedu ebe i si bịa? Mgbe ahụ Ọmalugo wee kulie bewa akwa ma gụọ, Ọmalugo, Ọmalugo nwa. Ọmalugo. Ọmalugo, Ọmalugo nwa ọma. Ọmalugo. Nne m ọ bụkwa Ọmalugo na-ekwu. Ọmalugo. Nna m nyere m ji na-ejula. Ọmalugo. Si m bụ ụzọ hụrịawa ji m n'ọkụ. Ọmalugo. Na m buru ụzọ hụrịawa ejula. Ọmalugo. Na ejula
Ka ọ gụchara egwu a, iwe jupụtara nna ya obi. O wee duwe Ọmalugo jebe n'ebe ahụ Ọmalugo bụ nwa mmụọ ahụ. Mgbe ha ruru ebe ahụ, nna ya wee kpọkuo nwa mmụọ sị ya pụta ya megharịa ihe o mere nwa ya nwaanyị. Nna Ọmalugo lụsoro ya ọgụ ma nata ya mma nwa ya nwaanyị ma nyeghachi ya njọ ya. Mgbe ha latara na be ha, Ọmalugo dara n'ala na-ebe akwa na-arịọ ndị be ya ka ha gbaghara ya n'ihi na ọ mụtara na agwa ntị ma ntị anụrụ, egburu isi ntị esoro ya. Site n'ụbọchị ahụ gawa, Ọmalugo gbanwere agwa ọjọọ ya ma bụrụ ezigbo nwa. Ọ mụtara na agwa ntị ma ọ nụghị, egburu isi ntị ga-eso ya. Ngwanụ ka m jiri akụkọ a kụziere unu ihe. N'otu obodo a na-akpọ Achị, Maazị Okoye na nwunye ya bụ Chinyere bụ ndị a maara dịka ndị na-agbasi mbọ ike ma bụrụ ndị na-enyere ndị mmadụ aka. Ha mụtara naanị otu nwa nwoke nke aha ya bụ Obinna. Obinna bụ nwa nwoke gbasiri ike ma bụrụ nwanne na nna ya hụrụ n'anya nke ukwuu. Mana o nwere otu agwa jọgburu onwe ya. Ọ na-eme isi ike nakwa ọ naghị ege ntị mgbe a na-adụ ya ọdụ. Otu ụbọchị, nna ya kpọrọ ya sị, "Nwa m, anyị natara ozi n'aka ndị nche na ụzọ ahụ dịdebe ụlọ akwụkwọ ochie ndị ụka bụzi ebe ndị ohi jizi mee ebe mgbaba ha. Ya enwekwala ihe ga-eme ka isi ụzọ ahụ n'abalị." Obinna ji isi ya kwere, mana n'obi ya o kpebiri na ya ga-eme ihe masịrị ya. N'otu mgbede, Obinna na ndị enyi ya kpara ije gba bọọlụ n'ama obodo ha. Obinna lere anya hụ na ọ bụ ụzọ ahụ nna ya dọrọ ya aka na ntị maka ya bụ ụzọ kacha nso iji ruo ebe ha na-agba bọọlụ ngwa ngwa. O wee kpebie na ọ ga-eso ụzọ ahụ n'agbanyeghị na chi ejirila. Ka ọ na-aga n'ụzọ ahụ, n'ezie o zutere ndị ohi. Ha wakporo ya, nara ya ihe niile o nwere, merụọ ya ahụ. Otu nwoke gatara wee hụ ka Obinna tọgbọrọ n'ala. O wee kulite ya, kpọga ya n'ụlọ ọgwụ ma kpọọ nna ya n'ekwentị. Mgbe nna ya bịara amalite nyebe ya ọgwụ, ka Obinna malitere ịgbake, nna ya bịara n'akụkụ ya jụọ ya, "Gịnị ka ị mụtara?" Obinna ji mwute zaa, Agwara m ụbọ ntị mana anụghị m ya. Ugbu a egburula isi ntị esoro na ya. Site n'ụbọchị ahụ, agwa Obinna gbanwere. Ọ malitere ige ntị na ndụmọdụ ndị okenye. Akụkọ a na-akụziri anyị na onye na-anaghị ege ntị mgbe a na-adụ ya na-etinyekarị onwe ya n'ihe ọdachi. Ụmụaka, n'ebe a ka anyị ga-eweta ihe ọmụmụ anyị taa na njedebe. Ama m na unu ga-amụta ihe dị taa. Ụbọchị ọzọ ka anyị zukọta mụọ maka ilu Igbo ọzọ.
ụmụaka nne. unu ezukọọla nke taa? O teela anyị na-eche ka ị bịa kọrọ anyị akụkọ. Ọ dị mma, aga m akọrọ unu akụkọ maka mbe, enyi na adaeze. Nne, kọrọ anyị ka anyị nwee obi ụtọ. Ngwa, geenụ ntị nke ọma. Akụkọ a bụ maka mbe, enyi na adaeze. N'ala ụmụ anụmanụ, e nwere otu eze mụtara otu nwa nwanyị a na-akpọ adaeze. Adaeze ahụ na-ahọ di. Ndị niile bịara ịlụ ya jicha ihere wee laa, n'ihi na adaeze ha bịara ịlụ wụrụ ha n'ala. Ajụ adaeze ihe mere o ji achụ ndị niile bịara ịlụ ya. O nwebeghị onye kpụtara enyi. Onye ọbụla chọrọ ịlụ ga-akpụta enyi iji gosi na ọ bụ dike. N'ihi nke a, eze gwara ụmụ anụmanụ niile nọ n'obodo ahụ ihe ada ya nwaanyị chọrọ. Obi wee kụọ ha mmiri. Mana mbe gara n'ihu eze wee sị ya, m ga-alụ nwa gị nwaanyị, m ga-akpụta enyi ndụ ebe a ma mee ka ọ bụrụ nwunye m. Mbe pụrụ ebe ahụ jebe n'ụlọ enyi, n'ihi na mbe na enyi bụ ezigbo ọyị. O ruru n'ụlọ enyi wee sị ya, Enyi, ezigbo ọyị m, enwere m ozi ọma. Kedu ozi ọma bụ ihe ahụ? Eze obodo ga-agba ọfala n'ime ụbọchị abụọ na-abịa. O wee sị na ị ga-abụ onye isi oche na mmemme ahụ. Kedu mgbe anyị ga-eji gawa? Eze gwara m ka m kpọta gị n'ụbọchị ọfala ahụ. Ya bụ, dị njikere, m ga-abịa ka ya abụọ soro gaa. ọfala bụ mmemme kachasị ukwuu n'ala Igbo. Ya bụ, ọ bụrụ na onye ọchịchị ọdịnala ọbụla kpọọ gị ịbụ onye isi oche n'ọfala ya, o gosiri na ịbụ onye a na-asọpụrụ nke ukwuu. Ya mere enyi ji nwee obi ụtọ na ịnụ ọkụ n'obi ịnọ ebe ahụ. Ka ụbọchị ahụ ruru, mbe abịaghị n'isi ụtụtụ dịka ọ gwara enyi. Mgbe mbe bịaziri, enyi wee were igwe gwa ya sị, ọkwa gị kwu na m ga-abụ onye isi oche na mmemme ahụ, mana ị bịaghị n'oge ịkpọrọ m. Anyanwụ na-adazi ada. Enyi, esogbula onwe gị, anyị ga-erute ebe ahụ n'oge. Ka ha na-aga, mbe na-eje nwayọọ nwayọọ, mana ọ dị enyi ọsọ ọsọ. O wee gwa mbe, biko, ị ga-agasi ike ka anyị wee ruo ebe ahụ n'oge. Mbe rịọrọ ya sị, enwere m ike ịrịgo n'azụ gị ka ị wee buru m ka ị wee ruo ebe ahụ n'oge? Ka mbe rigochara, ọ rịọrọ ya ọzọ sị, biko, enwere m ike ike eriri n'onu gị ka m wee jide ya aka ma kwudosi ike n'azụ gị? Enyi kwetakwara, ha wee malite njem ahụ.
Mgbe ha ruru n'obi eze, mbe malitere gụba egwu. Nna m eze agbata m enyi. Nna m eze agbata m enyi. Enyi zara, Nwambe isi n'ịkwata onye. Nwambe isi n'ịkwata onye. mbe wee zaa, Asị m ala ya dube enyi chebe enyi. Ọ dị ka m si na-akwata m enyi. Asị m ala ya dube enyi chebe enyi. Ọ dị ka m si na-akwata m enyi. Ọkwa enyi ga-abụ isi oche. Ọkwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na m so gị n'azụ. Enyi na-aga na m so gị n'azụ. Asị m ala ya dube enyi chebe enyi. Ọ dị ka m si na-akwata m enyi. Asị m ala ya dube enyi chebe enyi. Ọ dị ka m si na-akwata m enyi. Ọkwa enyi ga-abụ isi oche. Ọkwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na m so gị n'azụ. Gwọgwọgwọngwọ. Enyi na-aga na m so gị n'azụ. Gwọgwọgwọngwọ. Enyi na-aga na m so gị n'azụ. mbe ji egwu a ghọgbuo enyi. Ha wee ruo n'obi eze. Ka ha ruru, mbe nyefere eriri ahụ o kere n'olu enyi n'aka eze, nke gosiri na ọ bụ mbe kpụtara enyi. Enyi bidoro bewe akwa n'ihi na o doola ya anya na ezigbo ọyị ya bụ mbe aghọrịala ya, na o nweghịzi ihe ọ ga-emenwu. Eze nyere mbe ada ya nwaanyị n'ihi na ọ bụ ya mezuru ọchịchọ obi nwa ya nwaanyị. Adaeze ji ihu ọchị banye n'azụ enyi na-anyagharị ya n'obodo niile na-aṅụrị n'ihi na mbe emezuola ọchịchị obi ya. Mbe kpọrọ Adaeze lawa n'ụlọ ya. Ha abụọ malitere biwe dịka di na nwunye. N'ebe a ka anyị ga-eweta akụkọ anyị nke taa n'isi njedebe. Eji m n'aka na akụkọ nke taa tọrọ unu ụtọ. Ee, ọ tọrọ anyị ụtọ. N'akụkọ a, anyị hụrụ na mbe ji oke amamihe ya wee kpụta enyi ka ọ wee lụọ Adaeze. Nke a gosiri anyị na ihe ọbụla anyị chọrọ inweta na ndụ, ka anyị jiri amamihe soro ya. Ọ ga-enyere anyị aka inweta ihe ọbụla masịrị anyị. Daalụ nne. Ngwanụ, ọ ga-adị n'oge ọzọ. Like, share, subscribe. Ụwa mmụta nkara gị niile. Ụwa mmụta nkara gị niile. Nwunye di m dị njọ niile. Njere kute mmiri m ga-enye nwa niile. Ọ sị m kwụọ ya ụgwọ mmiri nwa niile. Si echu m ọba, si m echula ọba niile. Si echu m ime, si m echula ime niile. Ọ sịrị gịnị niile? Eze ọba niile. Mmiri fere wamwam laa n'eluigwe niile. Mmiri buru amụma mgbe ọnwa na-eti niile. Ewo nne nwando niile. Ewo nne nwando niile. Dodo niile. Dododo niile. Ndewo nna anyị. Ndewo ụmụaka m, unu apụtala nke taa? Ọ dị mma, nnọọnụ na nkụzi Maazị Obi. Nna anyị chọrọ ịnụ nkụzi go. Tata anyị ga-amụ maka ilu Igbo nke bụ isi kote ebu ọgbaa ya. Yay!
unu aka ma ihe ilu pụtara? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ugbu a ka m jiri ilu a bụ isi kote ebu ọgba ya kọọrọ unu akụkọ, gekwanụ ntị. Mpụtara ilu a bụ ihe ọjọọ ọbụla mmadụ mere nwere ụgwọ ọ ga-anata. Gịnị ka m kwuru? Ihe ọjọọ ọbụla mmadụ mere nwere ụgwọ ọ ga-anata. Ọ dị mma, enwere akụkọ m ga-akọrọ unu. Kọọrọ anyị ka obi dị anyị mma. Akụkọ a bụ maka Ekemma na Agbọmma. N'oge gara aga, enwere otu nwoke lụrụ nwaanyị abụọ, Ekemma na Agbọmma. Ekemma bụ nwunye nke mbụ, ebe Agbọmma bụ nwunye nke abụọ. Ekemma bụ nwunye nke mbụ gbara ajọ mmadụ, ebe Agbọmma bụ ezigbo mmadụ ma nwee obi sara sara. Otu mgbede ka Ekemma jere mkpagharị mgbede. Agbọmma chọrọ inye nwa ya nri mana mmiri adịghị n'ime ụlọ ya. O wee pụta legharịa anya ebe niile ka ọ mara ma ọ ga-ahụ mmiri nwa ya ga-eji rie nri. Dịka ọ na-achọgharị, o wee hụ ite mmiri Ekemma, lelee ya ma hụ mmiri n'ime ya. O kutere mmiri n'ite ahụ ma buru n'obi na ọ ga-agbaghachi ya n'ụtụtụ, n'ihi na ụbọchị ahụ bụ afọ ndị obodo ha ejighị ya aga na mmiri. Mgbe Ekemma batara wee hụ na agbatala mmiri ya, wee jiri iwe kpọọ Agbọmma wee bara ya mba maka mmiri ya ọ gbachara. Agbọmma rịọrọ ya mgbaghara mana o kwetaghị, kama ọ gwara ya jiri ite gawa na mmiri jee kutere ya mmiri ya tupu chi efoo. Agbọmma chetara ya na ụbọchị ahụ bụ afọ eji ya eje na mmiri, mana Ekemma achọghị ịnụ nke ahụ. Ihe ọ chọrọ bụ ka mmiri ya baghachi n'ite ya. Ka Agbọmma hụrụ na arịrịọ ya anaghị amịta mkpụrụ ọbụla, na ọ dị ka mmiri a na-awụ n'elu okwute, o wee buru ite mmiri ya jere n'osimiri n'abalị ahụ ikutere Ekemma mmiri ya. Dịka ọ na-aga n'ụzọ, ọ hụrụ ọtụtụ ụmụ mmụọ n'ụzọ. N'ụjọ, ọ malite na-aga ije ọsọ ọsọ ka ọ wee ruo n'osimiri ahụ n'oge, mana o nweghị nke gwara ya okwu ma ọ bụ mee ya ihe ọbụla. Dịka o ruru, otu nwa mmụọ wee pụta jụọ ya, "Gịnị ka ị na-eme ebe a? Gịnị butere gị ebe a n'ụbọchị taa? Ọ bụ na ị maghị na adịghị abịa na mmiri a n'ụbọchị afọ?" N'ụjọ, o wee zaa, ọ gụchara nke a, nwa mmụọ ahụ mere ya ebere, o wee kuru mmiri ya lawa. N'ụlọ, onye ọbụla na-achọgharị Agbọmma, ma di ya ma ndị ụmụnna ya. Ha jụrụ Ekemma ma ọ hụrụ ya, n'ihi na ọ bụ ha abụọ nọ n'abalị
mana Ekemma gwara ha na ọ hụbeghị ya kamgbe ụnyaahụ. Dịka ọ na-ekwu nke a, ha lepụrụ anya n'ụzọ wee hụ Agbọmma ka o bu ite mmiri n'isi abata. Di ya na ụmụnna ya gbakwuru ya, jide ya aka, kpọbata ya n'ime ụlọ, malite iju ya ebe ọ gara kemgbe abalị. O lee di ya anya wee gụọ: Ka ọ gụchara ha nke a, di ya na ụmụnna ya wee jiri wepụta Ekemma mee ya akaja ma kweta na a ga-achụ ya n'obodo ahụ. Ha mere nke a ka ọ wee taa ahụhụ obi ọjọọ ya, n'ihi na isi kote ebu ọ gbaa ya. Ngwanụ ka m jiri akụkọ a kụziere unu ihe. N'obodo Ụmụagụ, n'otu ụlọ akwụkwọ praịmarị, e nwere ụmụ akwụkwọ abụọ, Chinedu na Emeka. Chinedu bụ nwa na-agbasi mbọ ike n'ihe gbasara akwụkwọ ya, mana Emeka bụ nwata ihe ọjọọ juru n'isi ma bụrụkwa onye nwere obi ọjọọ n'ebe ndị ọzọ nọ. Oge ọbụla Emeka na-ewuru Chinedu anya ọkụ n'ihi na mmadụ niile nọ n'ụlọ akwụkwọ ha na-eto Chinedu maka ezigbo agwa ya na oke ime akwụkwọ ya, mana o nweghị onye na-abịa Emeka nso n'ihi ajọ agwa ya. Otu ụbọchị, n'ihi ajọ obi Emeka nwere n'ebe Chinedu nọ, o kwuru na ọ ga-etinye ya na nsogbu onye nkụzi ha. O were akwụkwọ onye nkụzi ha zoo n'akpa Chinedu ka ọ dị ka ọ bụ Chinedu zuru akwụkwọ ahụ. O kwuru na mgbe onye nkụzi ga na-achọ akwụkwọ ya, ọ ga-agwa ya na ọ bụ Chinedu zuru ya zoo n'akpa ya. Ka ha pụrụ oge ezumike ụbọchị ahụ, mmadụ niile pụrụ n'iro. Emeka mebara n'ime klaasị wee were akwụkwọ onye nkụzi ha zoo n'akpa Chinedu, wee pụọ n'iro soro ndị ibe ya na-egwu egwu. Ka ha batara n'ime klaasị, onye nkụzi ha malitere ịchọ akwụkwọ ya. Ọ jụrụ mmadụ niile, mana o nweghị onye kwetara na ọ bụ ya ji akwụkwọ ahụ. Onye nkụzi ha wee were iwe sị, "Nchọpụta onye were akwụkwọ m ga-agba ya n'elu tebụl ma pịa ya ọnụ ụtarị isii." Ka mmadụ niile na-achọ akwụkwọ ahụ, Emeka gwara onye nkụzi ka ọ lelee akpa Chinedu na ọ hụrụ ya mgbe ọ na-etinye akwụkwọ ahụ n'akpa ya. Onye nkụzi ji iwe tie, "Chinedu, weta akpa gị ahụ ebe a." Chinedu ji mgbagwoju anya na obere ụjọ wegara onye nkụzi akpa ya. Mgbe onye nkụzi ha mepere akpa Chinedu, ọ hụrụ akwụkwọ ya ọ na-achọ. O wee jiri iwe sị, "Chinedu, ọkwa akwụkwọ m na-achọ dị n'akpa gị ihe a? Ị banyela izu ohi? Ngwa pụta ebe a, dina n'elu tebụl m ga-akụ gị ihe tinka kụpam taa." Chinedu bere akwa pụta na-arịọ onye nkụzi. Ọ gwara onye nkụzi ha, "Onye nkụzi, abụghị m onye ohi. Amaghị m etu akwụkwọ a si banye n'akpa m. Ọ ga-abụ mmadụ tinyere akwụkwọ a n'akpa m ka ọ wee mee m akaja."
Ka onye nkụzi ha welitere ụtarị ka ọ pịawa Chinedu, otu nwa klaasị ha aha ya bụ Ọbịanuju kwulitere si onye nkụzi ha, onye nkụzi, n'ezie ọ bụghị Chinedu were akwụkwọ gị mgbe anyị pụrụ igwuri egwu. Anọ m n'akụkụ klaasị wee hụ mgbe Emeka mịbatara na klaasị wee were akwụkwọ gị tinye n'akpa Chinedu. Ka onye nkụzi nụrụ nke a, o ji iwe kpọpụta Emeka jụọ ya ma ihe Uju kwuru ọ bụ eziokwu. Emeka malitere ịma jijiji ma jiri ụjọ zaa onye nkụzi ha sị, biko iwe ewena gị onye nkụzi, ọ bụ anya ụfụ mere m ji mee ihe m mere. Achọrọ m ka a taa Chinedu ahụhụ, ya mere m ji were akwụkwọ a tinye n'akpa ya. Ka onye nkụzi nụchara nke a, o wee sị Emeka pụta na ọ ga-anata ntaramahụhụ ahụ ọ chọrọ ka Chinedu nata. Nke a gosiri na isi kote ebu, ọ ga-agbakasị ya ahụ. Emeka kpara Chinedu nkata ọjọọ, mana nkata ahụ ọ kpara bidoro ya n'isi. Like, share, and subscribe. Ndewo ụmụaka m, unu apụtala nke taa? Ọ dị mma, nnọọ na nkụzi Maazị Obi. Nna anyị chọrọ ịnụ nkụzi gị. Tata anyị ga-amụ maka ilu Igbo abụ nwanza na-ere ọkụ, ọ sị na ọ na-aha mmanụ. Unu ka chetara mpụtara ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ugbu a ka m jiri ilu abụ nwanza na-ere ọkụ, ọ sị na ọ na-aha mmanụ wee kọrọ unu akụkọ. Mpụtara ilu a bụ onye na-eme onwe ya ihe, ọ chọọ na ọ bụ mmadụ ka ọ na-eme. Gịnị ka m kwuru? Onye na-eme onwe ya ihe, ọ chọọ na ọ bụ mmadụ ka ọ na-eme. Akụkọ a bụ maka otu nwa agbọghọ a na-akpọ Winene n'otu obodo nke a na-akpọ Amankwọ. Enwere di na nwunye mụtara naanị otu nwa agbọghọ, aha ya bụ Winene. Winene toro ogologo ma maa mma nke ukwuu, mana nsogbu ọ nwere bụ na ọ nweghị otu mkpụrụ nsọpụrụ. Ọ naghị ekele mmadụ,
ya fọdụzie ịsọpụrụ onye ahụ ma ọ bụ kwanyere ya ugwu. Nwunye nne nwere ike ịgafe okenye mana ọ gaghị atụpụ okenye ahụ ọnụ, ya fọdụzie ikele ya ekele. Otu ụbọchị nwunye nne gara n'osimiri obodo ha ikute mmiri, na-amaghị na ụmụ okorobịa obodo ha agbaala izu ịtọrọ ya ma tụba ya n'ime olulu ha gwuru. Dịka ọ na-agafeta, ha si n'ime ọhịa ha zoro mapụta, nwụchikọ ya ma tụba ya n'ime olulu miri emi nke ha gwuru n'akụkụ osimiri ahụ. Mgbe nne na nna nwunye chekatara ya n'ụlọ ma ha ahụghị ya, ha malite chọba ya ebe niile n'obodo ha, mana ọ nweghị ebe ha hụrụ nwa ha nwaanyị. Onye ọbụla ha jụrụ ga-asị na ha ahụbeghị nwunye nne taa. Ọtụtụ ụbọchị gafere mana nwunye na-abataghị. Otu ụbọchị ka nne nwunye nọrọ onwe ya na-eche iji ya n'ụwa, otu nnụnụ bịakwutere ya wee gwa ya, nwunye nwa gị nọ n'ime olulu miri emi idebere osimiri obodo anyị. Nne ya wee tipụ ọsọ gawa n'ebe ahụ nnụnụ ahụ gwara ya na nwa ya nọ. Dịka ọ na-ejere olulu ahụ nso, ọ malitere ụda egwu. Dịka ọ gụchara egwu a, ọ nụrụ mkpọtụ n'akụkụ osimiri ahụ. O wee jiri ọsọ jee n'ebe ahụ ọ nụrụ mkpọtụ. O wee hụ na e nwere olulu miri emi nke dị ebe ahụ. O setịpụrụ anya lee n'ime olulu ahụ wee hụ nwa ya nwaanyị nwunye nne n'ime ya. O jiri ọsọ gbaghachi n'obodo ha ịkpọ di ya na ụmụ okorobịa 5. Ha niile so nne nwunye nne wee gbaghachi n'ebe olulu ahụ dị. Dịka ha ruru ebe ahụ, ụmụ okorobịa 5 ahụ wụbara n'ime olulu ahụ ma kpọpụta nwunye nne. Ka nwunye nne pụtara n'olulu ahụ, ha lee ya anya n'ihu wee hụ na ihu ya ajọọla ezigbo njọ. Elee ya anya n'ahụ hụkwa na ọ tachala ahụ. Mgbe nwunye nne lere onwe ya anya, ọ dara n'ala bewa akwa. Bido n'ụbọchị ahụ gaba, nwunye nne mụtara ịbụ ezigbo nwa ma bụ onye nwere nsọpụrụ, n'ihi na ọ mụtara na mmanụ nwanza chere na ọ na-agba ma ọkụkọ ọ na-ere. Ọ dị mma ụmụaka ka m jiri akụkọ a kụziere unu mkpa ọ dị inwe nsọpụrụ dịka ụmụaka. E nwere otu nwata nwoke aha ya bụ Ekene. Ekene bụ nwata nwere ọgụgụ isi, ma nsogbu ya bụ na ọ naghị asọpụrụ ndị okenye na ndị nkụzi ya. Ọ ga-akwụdonwu gwa onye ọbụla okwu n'agbanyeghị na onye ahụ tọrọ ya atọ. Ọ na-ajụkwa ndụmọdụ ma na-eche na ọ mara ihe niile. Otu ụbọchị, nne ya zigara ya ahịa ịzụta ihe ndị a ga-eji sie nri. Mgbe ọ na-aga, o zutere otu agadi nwoke n'ụzọ. Agadi nwoke ahụ kpọrọ ya sị, nwa m, biko nyere m aka ịgafe ụzọ. Ekene gbarụrụ ihu wee lee ya anya sị, agadi nwoke, ọ bụ na ịhụghị na ọ dị m ọsọ ọsọ, biko enweghị m oge ahụ. Mgbe o kwuchara nke a, ọ hapụ nwoke ahụ gawara onwe ya. Mgbe Ekene rutere ahịa, ọ hụ na ego nne ya nyere ya efuola. Ọ malitere ịchụ ya n'ụzọ niile o si bịa ahịa ahụ, mana ọ nweghị ebe ọ hụrụ ya. O wee jiri ụjọ na-anaghachi n'ụlọ ha.
Ka o ruru n'ụzọ didebere be ha, agadi nwoke ahụ ọ jụrụ inyere aka mgbe ọ na-aga ahịa kpọrọ ya sị, nwatakịrị a, ọ bụ gị nwe ego a dara n'ala ebe a? Ekene, n'agbanyeghị na ọ maara na ego ahụ bụ nke ya, o jiri ihere fee n'isi wee sị, Ọ bụghị m. Nwa nza na-ere ọkụ, ọ sị na ọ na-aha mmanụ. Ekene wee daa jụụ wee sị, Biko gbaghara m, ọ bụ ego m. agadi nwoke ahụ nyere ya ego ya ma gwakwa ya sị, nwa m, mụta ịsọpụrụ ndị mmadụ ma na-ekwu eziokwu oge niile. Mgbe Ekene laghachiri n'ụlọ, ọ gbanwere omume ya ma malite ịbụ nwata nwere nsọpụrụ. Akụkọ a na-akụziri anyị na onye na-eme ihe na-ezighị ezi ma na-agọnarị ya ga-emecha kpughee onwe ya. Nsọpụrụ na eziokwu na-eme ka ndụ dị mma. N'ebe a ka anyị ga-enweta ihe ọmụmụ anyị taa na njedebe. Ama m na unu amụtala ihe dị ukwuu taa. Ụbọchị ọzọ ka anyị zukọta mmụọ maka ilu Igbo ọzọ. Ka ọ dịnụ. Ndeewo ụmụ m, nọn na nkụzi Maazị Obi. Nna anyị chọrọ ịnụ nkụzi gị. Tata, achọrọ m ka anyị mụọ maka otu ihe dị mkpa n'omenala Igbo, nke bụ ọjị. Ọjị bụ mkpụrụ osisi a na-akwanyere ugwu n'ala Igbo. Ọ bụ ihe mbụ a na-enye onye ọbịa. Ọ bụkwa ihe mbụ eji amalite mmemme ọbụla. E nwere ụdị ọjị dị iche iche dịka ọjị Awụsa, ọjị enwe, ọjị Igbo wee dịrị gaba, mana nke gbasara ihe ọmụmụ a bụ ọjị Igbo. Kedu nke gbasara ihe ọmụmụ anyị? Ọjị Igbo. Ibe ọjị na mpụtara ha. Ibe ole ọjị Igbo gbara nwere ihe ọ na-egosipụta. Ka anyị leba anya na ha. Ọjị gbara otu abụghị ezigbo ọjị. A na-akpọ ya ọjị ogbi ma ọ bụ ọjị isi. Ọjị gbara ibe abụọ abụghịkwa ezigbo ọjị. A na-akpọ ya ọjị nwanyị. Ọjị gbara ibe atọ bụ ọjị ikenga ma ọ bụ ọjị dike. Ọjị gbara ibe anọ na-egosipụta ihe ọma ga-abịara mmadụ. Ọ na-anọchite anya ahịa anọ enwere n'ala Igbo, ndị bụ Eke, Orie, Afọ na Nkwọ. Ọjị gbara ibe ise ma ọ bụ isii na-egosipụta ọmụmụ, akụ na ụba ma ọ bụ ọgaranya. Ọjị gbara ibe asaa
na-egosipụta na nnukwu ihe ọma ga-abịara mmadụ. Ugbu a ka anyị tinye ya n'egwu ka anyị wee mụta ya nke ọma. N'ala Igbo, n'agbanyeghị na ọjị bụ isi mkpụrụ osisi na mmemme ọbụla, e nwekwara ihe ndị ọzọ e nwere ike iji mee ọjị, dịka mkpụrụ aṅara, akị ilu, akị bekee, mmiri, mmanya, ahụekere, nzu wee dịrị gabazie. Uru ọjị bara n'ala Igbo: nke mbụ, ndị Igbo ji ọjị ele ọbịa. Nke abụọ, ndị Igbo ji ọjị ekpe ekpere. Nke atọ, eji ọjị arịọ arịrịọ n'ụzọ dị iche iche.